Biko gwa anyị afa gị. Aha m bụ Injinia Ogechukwueze. Ị bụ onye ebe? Abụ m onye Ogbuagụ Eke. Kedu ihe a na-eme be anyị tata maka na abụbụ m onye Ogbuagụ? Ihe anyị na-eme be anyị tata bụ anyị na-eji ịgba nshi anyị na-eme ya nnukwu emume iji mara ndị Eke. Tata ndị Ogbuagụ na-eme nke ha. Anyị na-eme nke anyị n'ọnwa Orie ọbụla dị na Julaị. Ya ka anyị na-eme n'ụbọchị nke tata. Kedu ihe ị nwere ike ịgwa anyị maka ịgwa nshi? Ihe nwere ike ịgwa anyị maka ịgwa nshi. Ịgwa nshi bụ ihe emewere anyị ji maka ya enwere obi aṅụrị. Anyị ji ọhịa ihe na-amalite mmụọ, ihe na-egosi ịhụnanya. Ị na-anya ka ndị mmadụ niile si nọrọ na-emepụta ihe ọnụ, na-egosi ịhụnanya ebe nwanne ha nọ. Ọhịa ịgwa nshi na-epụtara anyị. Kedu pozishọn gị n'ihe a na-eme tata? Biko kọwara anyị. Nwa bụ onye isi merụ ilekọta anya ime na ịgwa nshi a bụ ihe na-aga nke ọma. N'ọnụ oyibo onye chairman organizing committee of 2024 ịgwa nshi Ogbuagụ Eke. A na-asị na egburu efi tata maka ịgwa nshi a. Onwe ihe nwere ịgwa anyị maka efi egwu tata. Ịgwachakwa anyị jee nete efi nwa. Ihe nwere ikwu maka efi egwu tata ụmụ nwanne anyị ndị ihe na-adị mma, people of like mind, ụmụ nwanne anyị nọ na Lagos ihe jikọtara aka ọnụ oke efi ka ha were kwado ihe anyị na-eme n'ụbọchị nke tata. Ọya anyị na-eme ihe ha na-eme ya n'afọ ọbụla ha na-akwado ihe anyị na-eme ha jikọtara aka ọnụ gote ego na akpa ha egote efi ma ndị ha ga-esi ma mmanya were kwado ihe anyị na-eme n'ụbọchị nke tata na anyị na-ekele ha n'ụzọ pụrụ iche maka ya. Ka si kwuo na mbụ ị na-anya ebuze esi adị ya nkịta na obere oge a ga-ebido gotewe ya nke onye ọbụla a na-eke onye ọbụla ma nwaanyị ma nwoke ma obere nwa ma okenye onye ọbụla na-eke onye ọbụla anụ a ndị dukwu ya anyị wepere mmanya anyị were ọba maka onye ọbụla ihe anyị na-echeta anyị na-eme n'ụbọchị nke tata. Achọpụtara m na ịgwa nshi Ogbuagụ tata dị iche from nke ndị ọzọ obodo ndị ọzọ megasị. Kedu ihe iche kpatara ya? Maka na anyị chọpụtara na anyị chechere ndị ọzọ niile mana nke Ogbuagụ bụ ihe kacha wee wuo ewu wee daa ụda. Kedu ihe ị ga-asị anyị n'ọnya bụ ihe kpatara ya? Ọ maka nnukwu ịhụnanya dị n'ime Ogbuagụ na nkwado ndị Ogbuagụ nwere n'ime onwe ha, nkwado ndị Chineke nna goziri na nkwado obodo. Ọya mere o ji wee dị otu a. Daalụ. Eke TV na-ekene gị na-asị unu daalụ n'ihe unu na-eme dị anyị mma. Founders Eke TV bụ ndị Eke, onye Ogbuagụ ya na onye Ọma Eke. Anyị na-asị unu daalụ ma deje jisie n'ike.